Learn coordinating conjunction, njikọra nrata, in sentences with examples. Yet. Yet is an example of coordinating conjunction. Yet means etu ọ dị in Igbo. We are going to use it in sentence making. Igbo, English. Number 1 sentence says, Maazị Okeke enweghị nnukwu ego. Etu ọ dị, ezinụlọ ya na-eriju afọ nke ọma. Maazị Okeke enweghị nnukwu ego. Etu ọ dị, ezinụlọ ya na-eriju afọ nke ọma. Meaning, Maazị Okeke did not have enough money, yet his family is feeding well. Another sentence says, ego dị mkpụmkpụ. Etu ọ dị, di ya hụrụ ya n'anya.